So bro, you know say full moon bụ mgbe eji egwu egwu ọnwa. So ị ama na mmụọ gị kịta na-egwu egwu ọnwa, ụmụ mmụọ gị, ndị otu gị na-egwu egwu ọnwa. So ị nwekwa ike ichelufu ofu ọjị wey you no break, tell them say make they use am for this egwu ọnwa wey dey dey, for this full moon wey dey dey. Say without them, say you no fit get any update, because na your ndị otu go give you update, and say without them you no fit win, because na them you dey play with. So if they no power you, you no fit win. You ghọta the angle m na-aga? Full moon, take this kola nut, and for this full moon that people are in, and please, onwere ife m na-aghọta. Biko, mmụọ, ụmụ mmụọ, ndị otu m, biko, I just dey, onwere ife m na-aghọta. Unu lapụkwa m, I go spoil something. Ndị otu m, biko, na ha were ọjị a nọ nke inwe ka ihe weta elie, na ha nwa nwekwa nke ha nwe, ha weta ka unu lie. Ịghọta na onye a mee unu ji wee bụrụ ndị otu? Ịghọta? Ụmụ mmụọ ka ị na-agwa maka ọfụ ndị gị na ha na-egwu egwu ọnwa. That was my brody. Nkwụ na nkwụ tụkọ, igu na igwe emetụkọ.